unele Ugwumba. Ugwumba pụrụ iche. Ndị Igbo anyị na-agwa unu lewe Ugwumba. Lele Ugwumba. Ndị be anyị ka anyị na-ekiri Ugwumba. Igbo be anyị na-anọ nkọ na mkpomkpo kiri mkpomkpo okeke na-ebe oke ahụ na-ebe ọchịchị Buhari ajọgbuo onwe ya ndebenye m ụkwụ onye necha asị na Buhari gbọrọ ụmụnne ya ndị Fulani wee kpojuo n'ọchịchị were apọịntịmentị niile siri ike nye ndị Hausa ndebenye m okwu nyecha emeri iju m ahụ ntụghanata ka nnata na Igbo mebere onwe ma ele anyị si ebe omenala emere nye n'isi ọchịchị mgbasafụ aka wee pịa isi n'Imo mpiti wee kwee mbụ na ele bụ Buhari si eme na nke Imo ka njọ ịmakwa abata n'Imo ọ bụrụ gọọmenti ndị ọgọ ka a na-eme nke ụmụnne na akwụ nne gọọmenti mbara n'ezie nke Buhari anya ọ bụrụ okwu ibe agbakọ nke Imo ka njọ enwere ndị emere kọmishọna n'Imo mana kọmishọna emere ebe otu nke ha ọnụ maka na eme gị kọmishọna propozal esikwene n'aka gị bịa ka mmadụ eyegheri agụ ya agụ nke ọ bụla iji eme si n'aka ọgọ rụchasị wetenya m ibe maka na ọ bụ ọgọ na-achị deputi gọvanọ ọba aba ibe a na-ekwu gọọmenti na ọgọ ya ọba na-achị ime ọma bụrụ nnene ọkwa n'ime ụlọ amaragwuni nke abụ ewu chagbuo echeka ka ibe ji eme nwanne na ahụọ ọ dị ka ọrụ agwụna ewe necha anya kpaa ya Commissioner for Happiness na couples enjoyment biko ka m jụọ ụnụ ọkwa chọkọta ebe eji ebido aka bụ ebido n'igwe onye ọbụla a na-akpọ Buhari ọnụ ya na naanị Igbo be anyị ike nene gọọmenti anagwo na-akwọ mbara ya na ndị ọgọ ma ndị si na ọgọ ba ya achịkwa kwadowe maka ikuku kụwa bụ ike ọkụkọ ma bụrụ eziokwu o nwere ka ikuku shie kuchie ka mara na fada yi trauza wee bịakwa n'ọkwa ibe mere eme Igbo bụ Igbo ka nnataba ka mmetụke n'aka na nke ọzọ nke oyibo kpọrọ gọọmenti ba bibọọdụ ndị be anyị alụ na-emekwa ego Igbo anachakwa ya ma ọ na-abụ onye chịba sọsọ bibọọdụ ya eju n'obodo ọ na-achọ kwa ajọ ife bibọọdụ ndị ọzọ chịfere achị ama n'ọbịa onye chọrọ ịfụta akwari ya dota ngwa ka mbido n'Enugu Sullivan Chime chịfere Enugu bibọọdụ ya adịghịkwa n'ezi Chimara Oke Nnamani chịfere Enugu gboo ịfụrụ bibọọdụ ya anya n'ebe Ekweni abata m Ebonyi Martins Elechi ndị Ebonyi echetaji na o soburu uwe chi Ebonyi ọma bụrụ eziokwu ị bịa na Anambra nke ga-echikọtago nhụ bibọọdụ ya na mmiri Peter Obi agba ngabanga chọkara bibọọdụ ya ahụ ma ọ bụ n'aka njụwa ngwa abata n'Imo ebe a bụ ka mmanwụ riri ọkwụrụ si ibe ije na-abụ sọ nke rochasị Okorocha bibọọdụ ndị ọzọ niile Ikedo Hakim ejidi bibọọdụ ya egbuo ya ini ịhụrụ achịghị ude nwa ochezọ na ya chịrị Imo maka bibọọdụ anagbuo sọ ndị nọ n'ọchịchị ka bibọọdụ ha na-achị ịmana ego na-eji eti ibe ahụ ndị Igbo banye ka ọ ka njọ iti na-abịa ọjụ ụzọ Kano na-agba ngabanga a na-asọpọtụ Buhari ka njụwa mgbe bọọdụ ya ọ dị na-abịa ka njụwa a na-ekwu okwu ya ka ọ chịchara wee hafụ Theodoji ejekwesị na-ejebe bọọdụ ya ọhụrụ na-abịa maka na nke na-ewuji okezie ikpeazụ onye rigbo na ọchịchị akọwara ya aka cheta na pati Obasi nwere ego ọgụrụ bọndụ ruru ya bọndụ sabụ ife ọ fọtara bụ onye rigoro nna ya achịba ndị ọzọ ma hụrụ ndị nwụrụ anwụ hụ ọkwa nsọ Igbo be anyị o nwere emume anyị na-eme anyị ji eneru ya anya ejebe ebe ọda ma onye ọchịchị ka njụwa ejebe ebe ọda ma onye chịgharịrị ka o si ewute m onye ọbụla gbara ọchịchị ma ndị sobe onye chiri gboo pancha agbara ya maka ọ na-ahụ ebe ọkụ nyọra wee sọwara agbanaghị ya n'ọsọ join izi onye nke na-achị mana be Peter ọrịba aka ibe emetere ekwe n'isi ndị abụ na-ebibo Ibọdụ na-abụ onye na-achị ekperime n'eziokwu maka ọ bụ ohi ka ọ bịara ezu Igbo ọma bụrụ nnene ngwa ka njukene otu abụ niile egbukọrọ maka Chimara Oke ebe kaba nọrị ndị be anyị ka njụwa otu niile egbukọrọ Sullivan ndị nibe ka njụwa tata ihe iji anụ gburugburu mandate gburugburu movement Obiano support group Obiano women group ọgwụ ije na Ebonyi steeti aba karịa asịghị Devil My support group na Devil My women association biko Devil My ọ bụrụkwa onye nwanyị ka njụwa ajụwa ịtụgharịa n'obi ikwo ịnụke kwụrụ aka bụrụ ha organization onye ka a na-ekwu okwu onye ọchịchị ife nwa niile unu na-egbukọ ajụjụ na-ajụ mana o nwere nke na-agbagharị nke ime ama ma onwe jigoro ndị kwapụ
maka nke egbukọbụrụ na ngụbe ji ga akaba kposo onwebe maka na eziokwu onye mụ na ya na-achụ ọkọ ọnụ ketesị m ụkwụ ndị ka okwu okenye ma hafụ ya ka obiri igbo bụ igbo ka nnataba bụ ebe ọ dị ebe nata ejighị ya ama onye na-achụ ọfụma ndị be anyị ife a na-ekwu bụ sịrụrụ ọrụ ego abụ ụnụ ji ebibi bọọdụ agụụ na agụ ụmụ ogbenye na-agbata obi n'ụgba nkịtị ị na-afọ m gurupu enu nke ana na nke ọzọ ajụjụ m na-ajụ ọbụ gurupu ya chịkọbụ onye ya achị ka njụwa jụwa ka anyị mekene na ịnyanya m ife onye merie na ọchịchị ọgbakọ na ndị ọzọ dara adabaji ejike aka ọnụ wee mbe steeti wee gawara anyị mma emekwana ya rabụ igbo amagbuo onwe ya ka ọ ghara ihe onye gboro esi obi ya ọkụ ogboja ndị igbo nwa na nka ahịhịa ka nna ya igbo ka anyị jikọ aka ọnụ mee ka igbo dị ụtọ ọkwana ụtọ ka a tọrọ wee chọta ibe ọkwana adị mma ochie ka nọ ji ebe n'osisi kpọrọ nkụ ụtọ ka nwanne na nwanne ji wee ke nwambe ọmazị olebe nwajụrụ akwa nwambe ha kwana ha aka njụa ọkwana adị mma dị n'ụlọ ka eji igwe mara mma wee jebe n'ezigbo jeta ibe dị mma ya ka o ji ahụ eme nwanne igbo ụmụnne m ka anyị mekwana nwanne wee mere onyinye n'isi ibe onye ka mma nyere ya aka mgbe gboo ibe igbo ji wee baa uru ka a nụchara agha Biafra ibe igbo ji wee nachigata azụ wee zabakwa igbo bụ na ọ na-abụ onye jebe ọ dịrị ya na mma ọ natakpọrọ nwanne ya oyibo gbọrọ ya bọyị ndị be anyị kpọrọ ya odibo ọgbaba ọgbachi odibo ọnata taata ịbịa n'ala Legọs ibe ndị igbo na-emeji odibo anagbo sezgel ewubegworofe akpọrọ sezgel onye Yoruba onye TV onye Bini ebe ji na-ebịa sezgel na-abịa akpọrọ ya wee dota ụmụ igbo nazie n'ọbịa mụta isi igbo harụ na-emekwe ka anyị afọ ije n'okwu igbo maka na aka na-achị Imo si na ọka maka na iji esi igbo izuru ohi ndị anyị si na-eru okwu anyị ụgbọ dị onweghị ibe mkpu nke mkpuru ekwu ọdịneyi igbo ka nnatara ebe a ka anyị rụsara awụsa ọwa ndị ewenu Ugwumba.